maka ha wee nọrọ n'ụbọchị taa bụ ndị a kpọrọ ọkpụkpọ oku. Maka na ọ na-abụ a na-ekwu okwu ọkpụkpọ oku, ọ dịka ya sị na e nwere onye kpọrọ gị iche. Nne gị akpọghọ gị oku, nna gị akpọghọ gị oku, ndị enyi na ọgọ gị akpọghọ gị oku. Mana ọ bụrụ na ị nenechego onwe gị na ịma na eteru gị mmanụ, na ịbụ onye eteru mmanụ n'eziokwu eziokwu, na ịbụ onye nyere onyinye amara ịzọ ndụ, onye nyere onyinye amara ịtọ agbụ, onye nyere onyinye amara inyere ndị nọ na mkpa aka, mana ifere na-eme gị ịza nya bụ ọkpụkpọ oku. Maka na a na-ekwu okwu ọkpụkpọ oku a, ọ dịka ọsọsọ ịchụ àjà, ije na mmiri, ime ife ndị ọzọ dị iche iche. Ọkpụkpọ oku bara ụba, inyere mmadụ aka so n'ọkpụkpọ oku, mana ifere na-eme gị ịza anya bụ ọkpụkpọ oku. Maka gị ka m ji wee bịa n'ụbọchị taa. Mana tupu anyị agaba n'ihu, ka anyị gọọ ọfọ ndụ. A sị m na ọ ga-amalụ gị mma ogologo ndụ gị niile. Ife ọma ga-emeru gị. Igbuo n'aka nna, ị ga-egbute ife ọma. Igbuo n'aka ekpe, ị ga-egbute ife ọma. Enu na ala ga-agbalụ gị aka ebe ije n'ihu. Ihu gị ga-abụ mma mma, azụ gị ga-abụ mma mma, aka nri, aka ekpe gị ga-abụ mma mma. Ụkwụ gị ga-ejete elu gị ngọzi, ụkwụ ga-ama njeta elu gị ntaramahụhụ, ụkwụ ga-ama njeta elu gị ife ifere. Ndị na-agba mbọ ka fachie gị unyi n'ihu, a sị m na ifere ga-abụ nke ha. Ọfụ gị cheta nwa nwụrụ anwụ ọzọ ga-anwụkwari ya. A sị m, onye ọbụla na-achụ gị ọsọ ga-ada ada, maka na ọchụ ọkụkọ nwe ọda gị nwa nwee ngwongwo ọsọ. Ọ ga-amalụ gị mma ma gị kwụbakwa aka gị ọtọ. Nwachukwu, maka ndị etere mmanụ, ndị nwere onyinye amara pụrụ iche ịsọ ndụ, ịtọ agbụ, inyelu ndị nọ na mkpa aka, mana ifere na-eme gị ịbanye na ya bụ ọnọdụ edebelu gị, maka gị ka m ji wee bịa n'ụbọchị taa. Eneghe anya, ifere na-eme gị. Kedu ife ndị mmadụ ga-ekwu? Ị na-eme ifere maka ife ndị mmadụ ga-ekwu n'isi gị. Ọ ka asịkwa ya, ọ dịkwa ka omenala ka ọ na-emekwazi. Ị na-eche kedu ka ndị mmadụ ga-esi esu gị imi ma ị na-aga n'ụzọ, maka ife ife na-ewinu ejizi amazi atụ. Asị na ọ na-abụ onye gbakọta akwụna ike gwụ ya, o jelụba ọrụ mmụọ. Ịma ntakwanụ ndị mmadụ ụta ọ maka ife ife ụfọdụ ọtụtụ ndị si na fa nọ n'ọrụ na-eme, mana agaghị eji mgbawu wee gbara ọgụ. Nwanne m, ọ bụrụ na ifere na-eme gị maka ya bụ ọkpụkpọ oku a kpọrọ gị, biko ejina maka ife ọnụ ya ekwu, maka na ọnụ ga na-ekwu okwu. Emere ọnụ ka ọ na-ekwu okwu. Ife ga-edebe gị ịdị iche na ya bụ ife ọjọọ ahụ ndị mmadụ na-ekwu n'ọnụ bụ na ibidoro ya bụ ọkpụkpọ oku a kpọrọ gị, kwụba aka gị ọtọ, welu na-aza ya bụ ọkpụkpọ oku. Ọ bụrụkwa na ịkwụba aka gị ọtọ na ọnwụnwa ya abịa, ọnwụnwa ya abịa, mana bulie n'obi na ọnwụnwa ahụ bịagotu, mmeri ga-abụrịrị nke gị, maka na aja ala Igbo kwụ gị n'azụ. Ọ bụrụ ha kwa na aka gị kwụ ọtọ, a ga-anwa gị bụ eziokwu, maka na ọnwụnwa ga-abịarịrị. Ị ga-anọ ọrụ onwe gị, ọ bụ nwa ahụ esi aka na isi aka ekpe bịa chọta gị na be gị ka amara ife ị ga-eme. Mana ịkwụba aka gị ọtọ, enu na ana ga-agbalụ gị aka ebe. Mmụọ ahụ kpọrọ gị oku ayara ekwe ka ifere mee gị, ma ọ bụrụkwa ezigbo mmụọ, maka na e nwere ezigbo mmụọ, nwa ajọ mmụọ. Ọtụtụ ndị mmadụ jizi aka ha na-ahọrọ mmụọ ga-akpọ ha ọrụ. Ọkwanụ nya mere eji wee nwee ọtụtụ ọgbara Igbo ghara ịdị n'ife gbasara ọrụ mmụọ n'ụbọchị taa. Mana gị nwa bụ onye mma n'eziokwu eziokwu na akpọrọ gị ọrụ, inelego onwe gị n'eziokwu eziokwu n'ime mmụọ, ma n'eziokwu akpọrọ gị ọrụ, etere gị otite mmanụ, enyere gị onyinye amara pụrụ iche, ejikwana maka ife ọnụ ndị mmadụ ga-ekwu. N'eziokwu eziokwu, ndị obodo gị, ụmụnne gị, ndị enyi gị, fa ga-ahapụ gị, maka na ọdụ ọkwa fecha fecha. Fa ga-akwa gị emo, ha ga-esu gị imi n'azụ, ha ga-asị ọ ka ọ bụrụkwa gị nwa ka aya ayaba na ị chọrọ ibute erughị ife ifere. Maka na akụkụ ụwa anyị nọ, ife ndị mmadụ na-echegbu, kedu ife ndị mmadụ ga-ekwu? Ndị mmadụ ahazi eche onye na-eme ife ekpere n'ikpe na ezi omume. Ife ndị mmadụ na-enegejeziere anya bụ ife mmadụ ga-ekwu n'ọnụ. Ezinụlọ gị ga-asị na ị chọrọ ibutere ihe ififere, maka ifi na isi na ị chọziri ịza ya bụ oku otite mmanụ akpọ gị. Gee ntị, Nwachukwu, ka m gwa gị, enekwana anya n'azụ, mana gị kwụba aka gị ọtọ. Oge na-abịa mgbe chi gị ga-ebuna gị elu n'ime otite mmanụ ahụ ete gị. Ma ọ bụrụ ha kwa na ịkwụbara aka gị ọtọ, gbadosie anya ike n'ife ahụ a gwara gị gị mee, etinye na etinye, ewepụ na ewepụ, ngọzi ga-abụ nke gị. Ọ bụrụ na ị ma na ọ gịnwa ka a gwara okwu a n'ụbọchị taa, nyere m aka tụsa ozi a. Share this message, ọ ga-abalụ gị uru. Ka emesịa. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, ma zọnye ụkwụ na ngalaba okwu nke kacha nke. Zọnye ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ e kwuru ka onye ọzọ ga-afụ, ọ baalụ ya uru, maka na mmadụ niile bara uru n'elu ụwa. Ka emesịa.